Gịnị mere agaghị ejide n'okwu a etu a ma ọ bụkwanụ nke a etu a? Ngwa bịa nso ka m kọwara gị. Abịa n'ụtọ asụsụ Igbo, o nwere ihe a na-akpọ iwu ndagba nyirudaome. Ma tupu nkọwa nke a, gịnị bụ nyirudaome? Dịka aha ya si dị, nyirudaome bụ mkpụrụ edemede ndị ahụ yitere ụdaume. Kedụkwanụ ihe eji mara ụdaume? Ụdaume bụ mkpụrụ edemede ndị ahụ nwere ụda nke aka ha. N'otu aka ahụ, nyirudaome nwekwara ụda nke aka ha. Ha na-akpa agwa dịka ụdaume. Ha bụ mi na ni. Ọ dị mma. Gịnị ka iwu ndagba nyirudaome na-ekwu maka ya? Iwu ndagba nyirudaome na-ekwu si na enwere mgbochi ume ndị kwesịrị ị na-eso nyirudaome mee, nwekwazịa mgbochi ume ndị kwesịrị ị na-eso nyirudaome nee. Mgbochi ume ndị kwesịrị ị na-eso nyirudaome mee dị 9. Ha gụnyere mgbochi ume ụda ka egbugbere ọnụ abụọ. Ha bụ ndị a: pi, bi, gbi, mi na kpe. Ọmụmaatụ: mkpi, mbe, chidimma. Ị hụla ihe mere na nsupe nke a adabaghị, kama ọ bụ nke a bụ ihe dabara. Nke a nupụrụ isi n'iwu ndagba nyirudaome n'ihi na mi bịara na-eso ni. Ụdị ya etu ahụ, mi ekwesịghị iso nyirudaome ni n'ihi na mi nwere mgbochi ume ndị nke kwesịrị iso ya. Mi abụghịkwa n'otu n'ime ha. Ya bụ, ọ bụrụ na isi etu a supe Chidimma, ị na-ada ya maka na enweghị ihe dị etu a n'asụsụ Igbo. Ọ dara iwu ndagba nyirudaome. Lee etu esi asụpe Chidimma. Mi na-eso nyirudaome me na mmebe mkpụrụ okwu Igbo. Ile anya ihu na ha dị mee abụọ. Ọ bụrụ na ọ dị etu a na mkpụrụ okwu Igbo, mara na mi nke mbụ bụ nyirudaome ma nke na-eso ya bụzi mgbochi ume. N'otu aka ahụkwa, mmanụ, mmiri, mi nke mbụ dị na mmanụ bụ nyirudaome ma nke abụọ na-eso ya bụ mgbochi ume. Mmiri, mi nke mbụ bụ nyirudaome ma nke abụọ na-eso ya bụ mgbochi ume. Etu ahụ ka ọ dị. O kwesịghị ekwesị na mi ga na-eso ni. Nke a adabaghị adaba n'asụsụ Igbo. N'otu aka ahụkwa, o nwere otu obodo na steeti Anambra na-akpọ Mkpologwu. Ana m ahụ na esi etu asụpe ya. Nke a bụ ajọ ndehie. Maka gịnị? Iwu ndagba nyirudaome kwuru na mgbochi ume kpi kwesịrị ị na-eso mi, ọ naghị eso ni. Ị na-ahụ ya? Ya bụ, nke a bụ etu esi ede Mkpologwu. Ị na-akpọpụtakwa ị ga-ahụ na Mkpologwu, ọ bụrụ na Mkpologwu, Mkpologwu, Mkpologwu. Bikonu malite na ịsụpe aha obodo a nke ọma site n'ụbọchị taa. Ọ dị mma ka anyị gaa n'ihu. Mgbochi ume ndị ọzọ na-esokwa nyirudaome mee dịka iwu ndagba nyirudaome siri kwu bụ mgbochi ume nwere ụda ka egbugbere ọnụ na eze. Ọmụmaatụ: fi na vi, mfe, mvọ. Nke ikpeazụ bụzi mgbochi ume ndị nwere ụda waaye. Ha bụ wi na ye, nyọ wee dịrị gaba. Mgbochi ume ndị ọzọ fọdụziri ma agụpụcha 9 ndị a na-eso nyirudaome mee bụzi ndị na-eso nyirudaome ni. Ha bụ chi, wi, ri, wi, ke, ti, di wee dịrị gaba. Ya bụ mgbochi ume ndị nke ọzọ fọdụziri na ọ bụ ndị a na-eso nyirudaome ni. Ọ bụ etu a ka iwu ndagba nyirudaome siri kwu. Ya bụ na abịa n'okwu Igbo, ị nweghị ike ịhụ ka edere mbe, mbe, mba, maka na nke a adabaghị n'iwu ndagba nyirudaome. Enweghị ka bụ ibu mgbochi ume na-eso nyirudaome me ga-abịazi na-eso ni wee nwee ihe dịka mbe. Ihe nwere bụ mbe wee daba adaba. Ị hụla? Enweghị ihe dịka nkata, nkata, nkata ka e nwere ni. Ya bụ na ki na-eso ni, enweghị ka ki soro mi. N'otu aka ahụkwa, enweghị ka ni na-eso ni. Ya bụ Chidimma adabaghị adaba na nsupe asụsụ Igbo. Ọ bụ Chidimma, mma. Nke a bụ maka ndị a na-aza Chidimma na-agba ha na etu esi asụpe aha ha bụ etu a. Mba, ị na-ada ya. Lekwa ka esi asụpe aha gị. Mụta nke a taa. Ọ dị mma, ya gazie.